Onye ọbụla manara ihe dịka afọ 1970 bata n'afọ 1980 amarana na egwu anyị ji bata n'ụbọchị tata bụ egwu kajara akaja n'ụdị pụrụ iche akpọrọ ha nkwa nwite maka na mgbe ahụ na-ekwu okwunye na redio steshọn ọbụla na-akpọkọ egwu ndị nkwa nwite mara na ha ebidobe ọ bụ eziokwu na ụfọdụ n'ime anyị ada anụsị ha na-ekwu mgbe ahụ mana anya bụ egwu na-atọ anyị ihe nụ na-atọ nwa egwu emere n'ụbọchị tata anyị na-akpọbatara ụnụ nkwa nwite. Nkwa nwite dịka ụfọdụ n'ime anyị kwesịrị ịmata bụ egwu eji akpọrọ nwa agbọghọ na-anabe die n'obodo Afikpo marụkwa ugbu a nke bụ na ọ bụrụ na ịbụ onye na-anụ di ma ọ bụ onye na-anụ nwaanyị ihe ga na-ekpe ekpere ya na-agba mbọ bụ ka ndị nkwa nwite bịara gị agbamnkwụ. Ị na-anya na ya bụ egwu ị ga-ahụ ma ndị ka nara nka ụtọ egwu ahụ ekweghị hapụ maka na gịnị na egwu nkwa nwite na-atọ ha ụtọ dịka ndị Igbo kwuru agadi nwaanyị da aka nka na egwu amara agba ya mere n'ụbọchị tata ka anyị na ndị nkwa nwite nọrịa n'oge egwu ọdịnala. Nkwa nwite oge anyị pere mpe bụ ihe ọ na-awa eme anyị afụ ebe ndị mama na-agbakọta buru udiri udu na nkwa ndị ọzọ nọrọ akụwa ya ịmara na onwe nwa agbọghọ n'ala be di ya ndị ga-akụwa egwu ahụ bụ ndị age grade mama nwatakịrị na-aga ịlụ di ha bịa ha ga-anọrọ kụgide egwu ahụ until o rue oge a ga-eji nwatakịrị la be di ya ụmụ agbọghọ abịa soro ya ndị mama abịakwanụ duru nwatakịrị ahụ dulara di ya. Otu a ka anyị si mara nkwa nwite o ji bido ma oge o bidoro otu ahụ ebe 1953 maka na otu anyị awo omenala Afikpo nwa agbọghọ tozuo lawa be di ya nkwa nwite ka a na-eji edune ya ma ebe 1953 ndị nne oge ahụ by then mụnwa amụbeghị ha mezie ya dowezie ya ka a dancing group o mezie onwe ebe a na-eme ceremony akpọ ha ga ebe ahụ mee ha entertain ndị na-agba egwu agba ndị na-agụ agụ mee ndị mmadụ obi ụtọ.
ma ya ya aya he oyiri ma ko to mama ni we ele mo ya ma la ebe no ya pa ngombo ya ni la badi le mala la ngari ku be na mala ele mo ya ma la ebe no we ori mu do mo ibe jiri ko pa ka owo iwa na ori ade wu ma ele je de ro bi na mara o yi o mo ori ama na di wu lo ma su oru mo ore kure bo ju be la di bi e ma e ti wo ko bi ade mo mi ko wo mi na ba ko bo je mare ti ori mu do mo iro na na nze su ko ile wa de nta bara ba no wa yo me dire yo awa na o iri ma ko to mama ni we ele mo ele ma la ebe na o ya ati mo de nyo mi be mo kwa de ba ko yiri di ye wale Ori budo mo iro na manzi ukwe
sele ngera mago budi ego wiye ye ha hiyo o wa mago to sele iye di biko kọwara anyị nya bụ egwu ihe ụmụ ha na-agụ n'ime n'ụdị onye na-amaghị ga-aghọta. Okay. Oyiri akwa ngwongwo m ga-asị na egwu anụma egwu iru uju ihe o ji bụrụ egwu iru uju na egwu anụma bụ na nwaanyị a bụ nwaanyị di ya lụtara oge di ya lụtara ya na di ya bugide ọmụtaghị nwa oge ọmụtaghị nwa nwoke aga lụọ nwaanyị ọzọ ka ọ lụtara nwaanyị ọzọ nwaanyị ahụ bịa mụta nwa akpọzie ya asị maka na ọmụtaghị nwa o mezie ihe ọ na-emeri ya ka nwunye onwegizi ọ dịzie kasị ibigide ike gwụ gị ịna ugwu a na-akwanyere nwaanyị adịrọzi ilekọta nwaanyị anya adịrọzi ihe nwaanyị anọziwo kwa mbọsị bụ iru uju ikwe ọnụma. Kedu ihe m bịara di m mụ na ya kpara nkata bata n'ilu di ọ bịa n'ikpeazụ kwara m tụfuo di m aha ya gbara ndụ ụwa makwada m n'etule m di m mụ na ya gbara ndụ ọ bịazie ụwa m bụ n'ụwa m ekweghị m ka m lụọ mmụta nwa ọ bụrụ otu a ka esi mee ngene kwapụ chụpụ m n'ụlọ di ọ wee gwu ọnụma ọ sị ọ bụrụ na onye amụtaghị nwa ọ na-ebu n'ọhịa onye amụtaghị nwa ọ na nweghị ike ibi n'ụlọ di ya onye amụghị nwa anaghị ebu n'ụlọ di.
di gụrụ akwụkwọ n'afọ Igbo bịara hụta na egwu a mara mma ha mee duru ndị Nkwanwite gazuo Nigeria niile ruo ala bekee nke na oge Queen Elizabeth visitere Nigeria ọha nwa mere ya welcome na airport. Oyiri akwara ngwongwo a kedu afọ ọ pụtara? Ị ga-echeta afọ unu tiputere? Oyiri akwara ngwongwo pụtara as early as 1970. From 70s, early 70s. Mgbe a tinyere na mgbe tinyere na cartridge, early 70s. Kedu sacrament jikọtara maka anụ Nkwanwite anụ Nkwa ụmụ agbọghọ? Okay. Kọtụgụrụ anyị ihe jikọtara otu na-aba. Ihe jikọtara ha bụ ịma na ihe banyere egwu bụ ihe dị mmadụ n'ọbara. Onye ma ka esi agba egwu na like igba egwu gawa. Ọ bụghị ka enweta ego kama a na-agba egwu a ime nwogo obi ụtọ mekwe onye ọzọ obi aṅụrị. Nkwa ụmụ agbọghọ wee egwu a na-agba oge mmadụ wa agbọghọ like me agbara m nkwa ụmụ agbọghọ. Abụ m leader na nkwa ụmụ agbọghọ ruo ebe 1980 something bịa lụọ di. Oge m lụziri di mbịazie banye na Nkwanwite. So ọ dị gị mma ọ bụ ihe mmasị ọ masị gị ọ bụrụ na ịlụọ di as a dancer na nkwa ụmụ agbọghọ ịlụọ di ị nwere ike bata na Nkwanwite sorokwa na-agba egwu a na-eme ma ọ bụrụ na anọrọ gị n'afọ Igbo ma ọ bụgodị na alụghọ gị n'afọ Igbo ị nwere ike isi ebe ị nọ bịa bet na ọ ga na-enyenu gị nsogbu so ọ dị nnọọ ka a ga-asị nọ ndị alụrụ n'afọ Igbo bụ ndị nọ n'ime ya maka na onye na outside ema nwe ike ịbịa no practice. Oge Nigeria nwere independent before then enwego ihe a na-akpọ nkwa ụmụ agbọghọ dancing group. Ọkwanụ that dance ka eji mee entertain Zikiwe ha na ndị ọzọ so ha na-bịa oge ha na-achị Nigeria. So all that period ka Ziki nọ fụ nwunye ya bụ Uche Zikiwe ebe ọ na-agba nkwa ụmụ agbọghọ. Oge ọ na-agba nkwa ụmụ agbọghọ ka ọ lụrụ ya ọ bụghị na Nkwanwite ọ lụrụ ya as a girl emere ya Nkwanwite ndị Nkwanwite gbara egwu Nkwanwite kpọla ya be di ya. Ahora nwaanyị ji ukwu tete ọ ya na ikekwe etu akwụ ụfọdụ n'ime unu si teta o. Yeah,
adịghị ekwe adịghị anya ihe hụrụ ụbọchị ere dị n'akwa nwite ojije kwaba ụjọ nwa ya adịghị ekwe adịghị anya ihe hụrụ ụbọchị ihe Ele